Ioma ka anyị na-achọ ioma. Ọkwa Igbo na-asị na ka onye si eme bụ ka ekwesị akpọ ya, na ka isi mere mmadụ bụ ka a ga-esi wee mere gị. Ya mere Sunday Onovo ericha ebute ọzọ nke Agbani, ya bụ Agbani dị na Nkanu West, bụ nwa afọ Igbo na-emeta ndị enyi ya nke ọma. Ya mere na mkpụrụ ụbọchị 19 ọnwa nke 3 afọ 2017, ndị ihe yi Sunday Onovo gbakọtara n'obi ya n'iji bịa nọnyere ya na nzukọ pụrụ iche nke o mere maka na ọ na-emere ndị ọzọ. N'ụbọchị a, tupu mmemme anara ebido, ụmụ nwanyị ndị ihe Sunday Onovo na-adị mma anọ narị n'obi ya wee na-esi wee na-eche ka ndị ga-abịa nzukọ a wee bịa n'ụzọ pụrụ iche. Ha na-esi nri dị iche iche wee na-echebiri ụbọchị a. Ka nke a na-emekwa, ndị na-edozi oche a na-eme ihe dị iche iche n'obi ya n'iji chebiri ka ụmụ ibe ya, ụmụ ọgbọ ya, ndị otu ya bịa nọnyere ya na nzukọ pụrụ iche ọ chọrọ ime. Sunday Onovo n'onwe ya nọkwa n'afọ na ihe na-aga nke ọma dịka o kwesịrị ịga. Ka a na-esi bụkwa ka a na-eri. Ka nke a gasịrị, oluzie ndị mmadụ wee sizie n'ebe dị iche iche wee bịabazie n'obi ya ka nzukọ wee bidozie n'ụzọ pụrụ iche. Ndị mmadụ anọna wee na-akpọ egwu. Ndị na-echebikwara ka ndị mmadụ bịa ka ebido nzukọ a na-echebirikwara. Ka ha na-eche bụ ka onye isi ọgbakọ a bịara n'ụzọ pụrụ iche, ya bụ onye isi oche nke ụbọchị nzukọ nke ndị otu dị iche iche nọrọ n'obi Sunday Onovo wee mee. Unu amarana na Sunday Onovo bụ ericha ebute ọzọ, ya bụ nke eji mara ya. Ka onye isi mmemme batasịrị, mmemme bidoziri n'ụzọ pụrụ iche. O kpee ekpere. Ka e kpesịrị ekpere, mmemme ebidozie n'ụzọ pụrụ iche. Ngwa ka anyị lenu ka mmemme a si eme. Ioma ka anyị na-achọ ioma. Ioma ka anyị na-achọ n'aka Chukwu. Ioma ka m chọrọ bịa ioma. Ioma ka anyị na-ekpe n'ekpere. Ioma ka anyị na-achọ n'aka Chukwu. Ioma ka anyị na-arịọ n'aka Chukwu. Ioma ka anyị na-arịọ. Ioma ka anyị na-achọ. Eze mere m ioma. Ioma kpọba m iru m. Ioma ka anyị na-achọ. Ioma zite m n'ụzọ m. Ioma ka anyị na-achọ. Tụnye m ihe dị mma. Ihe dị
na-arịọkwa Chukwu ego Chineke si m ya bịara m ọba akụ na ụba nke si n'aka ya bịara m ọ bụ nwa Chukwu nyere na ọ bụ ya ka mma ọ bụ di chi nyere na ọ bụ ya ka mma ọ bụ ezinụlọ batara ọ bụ ezinụlọ amaghị ihe ọma ka anyị na-arịọ ihe ọma o were onye ọma na sọsọ n'elu ụwa ajụrụ m were onye ọma sọrọ nsọ ihe ọma ka mụ na-achọ ihe ọma onye ukwu chọrọ ihe ọma onye nta chọrọ ihe ọma okorobịa chọrọ ihe ọma agbọghọbịa chọrọ ihe ọma onye nne chọrọ ihe ọma onye nna chọrọ ihe ọma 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 anyị na-erikarị ngwodo Jizọs sị anyị yitara ata bụ nọọ nke nwunye m hapụrụ m na-ewute m na ọ bụ ụwa nọrọ na mụ na ya na-erite nwa na ọ gara adụ m mma n'obi ya emeghị ihe ọma ka anyị na-achọ ihe ọma ihe ọma ka anyị na-achọ na mgba agụ m n'aha Jizọs ihe ọma ka anyị na-achọ ihe ọma ihe ọma ka anyị na-achọ n'aka Chukwu ihe ọma ka m chọrọ bịa ihe ọma ihe ọma ka anyị na-ekpe n'ekpere ihe ọma ka anyị na-achọ n'aka Chukwu ihe ọma ka anyị na-arịọ n'aka Chukwu ihe ọma ihe ọma ihe ọma ka anyị na-arịọ ihe ọma ka anyị na-achọ eze mere m ihe ọma ka anyị na-achọ ihe ọma kpọba n'iru m ihe ọma ka anyị na-achọ ihe ọma zite m n'ụzọ m ihe ọma ka anyị na-achọ jụrụ ihe lụrụ ihe dị mma ihe dị mma ya rute m aka ihe ọma ka anyị na-achọ meere m ihe dị mma ihe ọma ka anyị na-achọ ọ bụ ihe ọma ka m chọrọ bịa ihe ọma ka anyị na-achọ ebe m na-arụ ọrụ ihe ọma ka anyị na-achọ ebe m na-azụ ahịa ihe ọma ka anyị na-achọ ihe ọma Chukwu nọrọ m n'ilu n'azụ m dịka njasie dịka nchekwu ife niile si n'aka Chineke bịa ịma na n'ọkwa ihe ọma ka mụ na-arịọkwa Chukwu ego Chineke si m ya bịara m ọba akụ na ụba nke si n'aka ya bịara m ọ bụ nwa Chukwu nyere na ọ bụ ya ka mma ọ bụ di chi nyere na ọ bụ ya ka mma ọ bụ ezinụlọ batara ọ bụ ezinụlọ amaghị ihe ọma ka anyị na-arịọ ihe ọma o were onye ọma na sọsọ n'elu ụwa ajụrụ m were onye ọma sọrọ nsọ ihe ọma ka mụ na-achọ ihe ọma onye ukwu chọrọ ihe ọma onye nta chọrọ ihe ọma okorobịa chọrọ ihe ọma agbọghọbịa chọrọ ihe ọma onye nne chọrọ ihe ọma onye nna chọrọ ihe ọma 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 ka anyị na-achọ ihe ọma eze biko ihe ọma ka anyị na-achọ ihe ọma duru m n'ụzọ m ihe ọma ka anyị na-achọ ihe ọma dube m n'ụzọ m ihe ọ bụ na m tinyere aka ebe ọ bụ na m zonyere ụkwụ ihe ọma kpọba m n'iru m okike kere ụwa ọ bụ ihe ọma ka m na-arịọ aga m n'iru ka m na-arịọ ka mmemme na-eme mmanya oriri ihe a na-eri eri na ihe a na-aṅụ aṅụ jupụtara n'obi Sunday Onovo ericheriche ebute ọzọ ngwa ka anyị na-elekwanụ ka mmemme a si aga
Just 11 March, and but I'm supposed to find the managing director, Kpakpando Aluminium, and Johnny Method. Then you follow to the instructions. ka onyeisi mmemme batasịrị mmemme bidoziri n'ụzọ pụrụ iche o kpee ekpere I'm not taking a record of Jesus. Only my number, my weekend, you like Jehovah. I want to listen to some again if I know. So take it over, I put up on that policy. You will make a little record of Jesus. I know who's overnight to the jogging Jehovah. Or it's not the jogging, but Jesus. I know you'll have to Jehovah, but Jesus. I know you may not stop back again. I didn't have to make it go away. I plug in or drop in and I come. Jesus. I make put your name of Jesus. I will be holding in your mouth Jehovah. You will never have any put of Jesus. I will not Jehovah, take care of the mouth of Jehovah. Not when I know again for them. That's what I want Jehovah. That's what I was okay. Now I can on the cover of the master. Thank you so much, sir. You cannot turn on another one. You have a moment to turn better. Because I'm not turning on Apostle Amawa go yen ekpe.
Mazen. Biko na mmepe okwu biko ana m ekele ya n'ọrụ ebe a. Anyị bụ nwoke bụ nwaanyị ọ ga-adịgara mma. Ebe ọ na-ejide ebe anyị ga-ejite ya na nke ọma. Ọ ya gbara gị n'aha Jizọs. Ma ana m arụkwara ọrụ nọ n'ebe a biko. Bọsọ na anyị mmemme anyị ga-eje biko ka anyị na-emete oge anyị aka. Anyị na-ekwuta mmemme anyị. Ata anyị na-emegide anyị n'ikwu eziokwu. Abịa anyị na-ekwu okwu na anyị ga-aga 2 o'clock. Ọ 3 o'clock biko ka anyị na-emete n'ụta biko. Ihe a bụ asụ na ya ka na-aga n'elu ngwa. Kita mma ya dịka anyị hụrụ. Na-asị mgbe uche eze. Dịka mmemme a na-aga. Na nkwete ka anyị were ebe a. Onye mmadụ ọ ga-eji kwado nwanne anyị nwoke. Pụta ama na nwanne anyị nwoke nke ọma. Ọ nwoke ga-eji ihe. Onye mmemme. Onye a bụ onye mmemme. Enyi ha nwoke a nọ na nke abịa ụbọchị mụcha ama na ebe ahụ. Na-enye odo ewu. N'ụzọ ga-abụ na ya bụ ọgwụ ego. Ma na-abịa na be taa bụ na odo obodo ego. Na dịka onye si eme ka esi emere. Anyị na-asị na ya apụtabụ na ya apụtabụ. Onye gba ọsọ. Onye gba ọsọ. Onye gbara ya na Jizọs. Thank you so much, sir. Thank you so much. Na kuma na da kuma ga amma na da wani na kace ne da zai musu kala su ma da gida da zai ta da ko buru ne ko nan to tafu na kuma ba ba rai amma na da mun mun ko da ne da mun ta kwa da zai fide yo ne da ga fide ne amma ne ta da ya ta ya ta da ta na ko ga ne da mun ko da
mbụ nke ọ bụ dịka sọndụ matagoro na gbanwe ekere mbara mgbe mgbe kedu ọzọ anyị ga-eme ọ ga-amasị m n'ọnụ sọnwe ọ bụ ụzọ na chizere na ebe a ka ọ na-aga bụkwa ka ndị ọgbọ ya na-apụtakwa n'igwe wee were ego wee na-akwado ya n'ụzọ pụrụ iche maka na ọ bụ ka o si eme. Ka anyị na-elekwanụ ka ndị otu Sunday Onovo eriche ebute ọzọ ji were ego wee na-akwado nzukọ a nke ha na-eme. Ka anyị na-ekirizinụ ka mmemme a si aga n'ụzọ pụrụ iche. Ngwa lekwanụ ka mmemme a si gaa.
for the first day. She's on your vacancy. How did you do? I don't know the one I'm going to say again. That's when DJ, thank you.
ọ bụrụ na ịpụta ebe a anyị niile ogologo akụkọ onye ọbụla ma ego na-ere mmanya na onye ọbụla ma ego na-ere rice na so ndị ga-eyighite ahịa na wa nsogbu adọrọ onye ebe dị mmemme na-enwe ndị ga-eyibe fri ma na ọ bụ ezigbo mmemme ka o mere ha ga-ebe nakọta ndị ga-eme ibedebe onye m na-ekwu nke m wee bịa ikwuo ihe gị chọrọ ihe ihe eji m 4,000 naira na Superstar. I don't know. Superstar. Don't say nothing. People are coming from everybody. Because I'm not talking. I'm going to go to the man. I never ever even know that you will live. I need to know Sunday school of that picture. Nobody said you not going to have to pay me to a man in hand and look I saw the Banaka you have one denature after the man, Ashford. But I don't know how to get a good to here as I'm going to get the man as a Kotoku, but I have to go to we have to carry home. Remember, we have a because open about a year ago. Open about where you go, man, the people come. I present the baby come. I'm on my one to go to I'm on my to plan. I'm on my to console me. The government I see that the government of the Canadian will come on the plan. I'm not going on the new one and then make us woman. I'll do the one to shout that because I want to come on to my phone down. I can come change. 4,015 at the time you wake up, I'm going to send them to shout. Now, bright future, not that I will show you the focus, but I will never run in the action that you What's up the uniform the bright picture? That was our hands never. Oh yeah. All man know that don't surprise when they will. But I'm not to live on the bar. When I saw you with that, no you uniform the bright picture. No you there. So let me full member of bright picture. To our family. What up? Because all so let the vice chairman of the bright picture. And that location now, can we go to the location of the bright picture? Don't tell me why. Don't tell me why, you want to do? Come in and help you. My boss, come in as pastor. I am not pastor. The chairman of pastor, the member of the chairman of pastor is a member of I am first 11. First 11. And you got the chairman of the first 11 is a member of the chairman of the high table, uploading of the term, that is, uploading of the member of the black future, come on up the veterans. The veterans of the black future.
As the chairman of the board, one at top, 3,000 naira. Yeah, that's great. Come on, man. International. Bright future. Bright future. Science is Kpakpando here and now and then, man, they will not support you. The chairman bright future, bright future, superstar, first 11. What did you put in now with that? Maka, she is the other person to deliver. What can you do to the boss? I want to tell you, Fulani. Just 2,000 naira. Ziga, December 2,000 naira. We're not supporting the month. How come you can't say that? I'm
me, I have mine. I have to come over for that. I am a man. I'm getting what I'm
Past 11, if it's school based, I got my mother way. 4,000, I support my chairman, Solid of Entrepreneur. Some of 4,000 naira my life. You will not support the government. Life charm. Life charm. Man. I had to go 2 months. One year more. Got for all half. If I all half. 1,000 naira na skiya ne mana ga the name of Black Chocolate. Maka wa idum. Nje o so mi mana ya no do ba no. So, aya kan je. Maka ta ma do. Aya jo kwa nu kwego. Ejum 3,000 naira na so. I got a young American. It's a profession and the map. I mean, you and Canada. That means I'm a second. What can we do at the area? Some of 500 down to the I will not be a party to those people who will come with their money instead of giving it to Sunday. Then we go with them. They will go away with it. I will never adhere to that, and I will not also cohere to that. Rather, I will abdicate from being a member of because that's the way you buy and you buy somebody because with the sum of 4,000. So fortunate. The sum of 2,000 naira when I support you. Let's go minutes. 511. 511. Superstar. 5 future.
Some of 2,000 naira will not support the LD. Some of 9,020 naira. And everyone now is 4,500.
ka emesiziri ndị eyi Sunday Onovo ericheriche ebute ọzọ jisieri ego wee kwadosie ya n'ụzọ pụrụ iche. Ndị otu dị iche iche ya bụ ngalaba otu dị iche iche nọsịara wee were ego wee kwadosie ya emecha ihe dị iche iche dịka ekwesịrị ime ya. Onye haziri mmemme kpọniteziri ode akwụkwọ na-edekọnata ka esi atụkọ ego na-eji ego akwado Sunday Onovo ericheriche ebute ọzọ. Ọ kpọnitere ode akwụkwọ ego a ka ọ gwazie ego na-atụkọtara nakwa ndị otu kachasị wee jiri ego kwado Sunday Onovo. Lekwanụ ka nke a si mee.
ka nke a mesizuri mmemme a wee bịazie na njedebe, anyị wee na-asị na ọ ga-adịrịrị Sunday Onovo erise ebute ọzọ nke mbụ na Ogbeke na Ukwuruta na-agba anị na Nkanu West. Ọ ga-adịrịrị gị mma, wee dịrị ndị otu gị niile mma, ya bụ ndị bịara kwado gị na nzukọ pụrụ iche nke i mere. Otu a ka Kpakpando jiri fụ ya n'obi Sunday Onovo eriche ebute ọzọ n'ime Ogbeke agba anị nke dị na Nkanu West. Ọ ga-adịrịrị unu mma ka ọ dị nọ. Thank you.